ụlọ ọrụ ahụ na-ahụ maka ichekwebe ụlọ mmepụta ngwaahịa dịgasị iche iche na azụmahịa na steeti a bụ ANSIPPA na njikọ aka ogbo ya na-ahụ maka okwu mechere okporochi ime obodo na echichi achịkọbago ọgbakọ iji wee tụọ aro ha na ndị isi oche nchere oge okporochi ime obodo dum enwegasịrị na steeti a etu a ga-esi wee nwee ọgịga n'ụdị kwalite azụmahịa na ụlọ mmepụta ngwaahịa na Anambra steeti. Ya bụ mmemme bụ nke achịkọbara n'Ọka bụ isi obodo steeti a bụ nnọọ nke gbadoro ụkwụ n'etu a ga-esi mepesie ohere azụmahịa dịgasị iche iche iji wee nye aka mezuo ya bụ ebumnobi nke aka na-achị steeti a bụ Ọkammụta Soludo ime ka steeti a bụrụzie ojanya belere gana atọwanye ụtọ obibi. Ka Emmanuel Chigbata kọchapụrụ gị akụkọ a. Na ya bụ ọgbakọ nke mere n'Ọka akọwara ka a ga-esi mee ka Anambra mepee site na ndị mmadụ ịbata na steeti a iwunye akụ. Dịka ọ na-agwa ha okwu ka kọmishọna na-afụ maka okpuru ọchịchị echichi nakwa ihe gbasara obodo bụ ọkaiwu Tony Collins Nwabụnwanne siri na steeti a bụ nke Chineke gọziri site na ọnatarachi dị iche iche ma kọwaa na ihe isi sekpụ ntị na ya bụ mkparịta ụka bụ ka a wee chọpụta etu obodo niile dị na steeti a ga-esi wee mepee. Onye bụ onye isi ụlọọrụ ANSIPPA Maazị Mark Okoye kwuru na enwere ọtụtụ ebe ego ga-esi na-abata na steeti a iji bawanye akụnụba steeti a ma kọwaa na ekwesịrị ka ejikọ aka ọnụ ịkwado mmepe ime obodo nakwa isi amụma ise nke ọchịchị ugbu a ga-ewebata ndị ga-enye aka n'ifu na Anambra dị elu. Onye bụ onye ọchịchị nchere oge nke okpuru ọchịchị Orumba South Prince Neville Uchendu ogbo ya na-agwata Dọkịnta Chibuzor Ọfọbụike nakwa Anambra West Chief Felix Kechi nakwa ndị ọzọ kpọrọ okwu ka gọọmenti steeti a nebanye anya na amụma ọrụ ugbo nakwa ịfụ na gburugburu bụ nke dị mma ebe ndị mmadụ ga-abịa wunye akụ. Site n'Ọka, Emmanuel Chigbata, aka akụkọ ụwa ABS.